Awasa go ka 8. Fara ka ko mazi oiso. Chineke. That the last Sunday of April 2025. Onwere ihe ndị mmadụ na-adị na-ekwu na-agbakọju m anya wee sị na ọka njọ maka ndị na-asị na ọka bụ problem Nigeria nwe. Amakwa na ụfọdụ ndị pastọ ma ndị fada na isi apụtachara mana asị m na ọka njọ onwenugo ebe ọka maọbụ religion si gị gbuo mmadụ. Ọka bụ ihe sịrị oge mmadụ bunye gị ngwa afọ blọk onye agbafelu sinsi ka ọka bụ ihe sịrị gị na mmadụ n'obodo oyibo wee kwụnye gị ọra ka 20 million naira gị pentieli ụnọ a block or the person and akpọ ya na-agbali ka onwere ọka bụ ihe kụzilu gị jide dị mmadụ kpochidi anụ nọ for 6 months a na-achọ ya achọ isi na ọnọlọ na bei mana ndị mmadụ si na onwe na-adị na-agbarata na ụtụ abịa agba mmiri agbago elu ka onye bife a ọ dị bife awa ọ dị ka onye mmụọ na-abịa echitelu gị mmiri ọ ka ị na-akọzi gị